ihe omume anyị obodo bụ igwe. Ọ dị mma obodo edelugo chiki obodo edelugo m yagamu na mgbede a anyị ga-anụ ihe mere na Anambra, Niger, Lagos, Anambra ọzọkwa, Imo, Anambra ọzọkwa, Ogun, Enugu, Abuja, Abia, Ibujiputu Anambra gbakwara ọzọ, Imo agbakwasịkwa n'elu ka ọ gbara agba ha nakwa Benue. Ịma na ịkwa ọrịa mma a na-akụziri ụmụaka ihe, ọkachasị ejiri asụsụ Igbo na-akụziri ụmụaka ihe, chisuruo ya suruo. Obi agaghara eme mma na nwa m lọkpụrụ ụlọ ma jụọ ya kedu ife a na-akpọ ọkụkọ na-asọ ihe a na-akpọ kerafia kwa kọk ụlọ ọkụkọ ịkwa masị kọk akpụ ya nene n'asụsụ Igbo, kama nwa m ga-eji ọnụ na olu Igbo were kpọọ ọkụkọ ya, akpọwa ya ọkụkọ ya wụrụ ụfọdụ ndị nkụzi na-akụziri ụmụ anyị asụsụ Igbo n'ụlọ akwụkwọ dị iche iche. Olu na intonation ha na-eji akụzie adabaghị adaba, ọ dabaghị adaba ma otu ị ga-ahụ onye gara asụ Igbo ya dịka ọ na-asụ Bekee. Ị ga-ahụ onye ga na-asụ Igbo ya dịka ọ na-asụ Bekee. A na-eji kerife ndị Bekee na-akpụ ya kerife o nwere ụmụ nwaanyị ndị ala asụ bụ ife ala sụpịrịsụpịrị na redio. Oge ụfọdụ gị na-anụ ife ala asụ, ị na-aghọtacha ife ala asụ mana asụsụ Bekee ka ala asụ, mana bịa na-asụ ka ndị ọcha ka a sịkwa na fam asụ. Ịghọtago, ewere olu ndị mba Britain na mba Amerịka welu na asụrụ anyị asụsụ. Ife ebe m na-asụ asụsụ Bekee, ala m eji olu Igbo asụ asụsụ Bekee m na-aghọta ebe m na-eje na-adụ mkpa na ịghọtalụ m kpọmkwem na Anambra. Ụmụ nwaanyị Ishikpe arịọla otu onye omeiwu na steeti ahụ ka ọ lụwa ha. Obodo igwe chọpụtara na ụmụ nwaanyị Ishikpe ruru 150 na kansụl Ọnịcha South nke steeti Anambra arịọla Edward Ibuzor, onye omeiwu n'ụlọ nzukọ steeti ahụ, lụwa ha na ọ dị ha mma n'ihi ihe ọma ọ na-emere ha nke di ha na-emere ha mgbe ha dị ndụ. Ụmụ nwaanyị ndị a wakporo onye omeiwu a n'ụlọ ụka St. Jude Catholic Church Wọliwọ nọ n'Ọnịcha, ebe ọ gara ịtụ mma n'ihe ọma Chineke mere ya. Dịka ụmụ nwaanyị Ishikpe ndị a rịọrọ ya lụwanụ ha na ọ ga-ebuli ha na ọ dịbu mbụ ebu ha site n'inye ha ego ha ji azụ ahịa. 150 widows for one man. ka ọla baza ụmụ nwaanyị si alụwa ha na ọ ga-ebuli ha na ọ ga-ebuli ha na o bughị ebu. Anyị ji gosi gị na nwoke a ihe ọma ọ na-emere ụmụ nwaanyị Ishikpe abụọ na-eke. Ịgwa gị eziokwu, ihe ọma ọ na-emere ụmụ nwaanyị Ishikpe abụọ a na-eke ya n'ihi na ụmụ nwaanyị Ishikpe ndị a ka o bidochara ahịa, nyecha ha ego ha ji malitecha ahịa, sị ha na eziokwu na di ha anọghị ya, mana na ya ịghọtala. Nwere ụmụ nwoke a na-akpọ dindom. Ọwụ ihe onye omeiwu ahụ dindom ya were ego kee ụmụ nwaanyị Ishikpe niile nọ na Ọnịcha South, si ha were bido ahịa n'agbanyeghị na di ha anwụọla. Kpọmkwem na Naija, onye ahịa agbagbuola onye na-eresi ndị ụgbọala mmanụ ụgbọala na steeti Naija. Obodo igwe chọpụtara na otu onye agha ka anya na onye isi ebe a na-ere mmanụ ụgbọala filling station nọ na-akwarịkọta onwe ha aka, mmachi onwe ha ka ha bụ ụzọ were ụra mazụchaa onwe ha anya mgbe nwanne onye isi ebe ahụ a na-ere mmanụ ụgbọala filling station mere mma ka ọma onye agha bụ onye bara nwanne ya nwoke ọgụ. Onye agha mie egbe nta o jiri akpa ya gbagbuo ya ozu adọrọ
steeti o watch ya na ihe mere na ihe onye amị na onye ordinary civilian lụgo ọgụ. In fact ha bụ ụzọ ha si na onye agha bụ ụzọ mụọ ụra. Ịghọtago na onye amị bụ ụzọ ma the manager of the filling station ụra. Manager ewerekwe aka nke emekwe gịnị ma kwuo oye. So onye agha ejidezie ihe ya wee jidekwe na onye agha. Ọ ụzọ ebe ha nọ na-adọ onwe ha ka nwanne onye manager jeziri je buru mma ka ya bịa maa onye agha amerezi apịsọ gbagbuo oye. Na-aghọta the scenario. O nwere ebe ọ ga-awụ who are you to slap back onye agha. O nwere ebe ọ ga-awụ isi ọ na-ehichi o nwere ka isi chi ehi gị mmiri ịghọala na onye agha mara gị ụra. Ịghọtara o nwere ebe ọ ga-awụ onye agha maa gị ụra gị sekpuru ala na-arị ya. O nwere obodo ọ ga-awụ onye agha pịa gị aka ntị. Ịnịdịghị nọ ya n'ihu nga ahụ pịara gị aka ntị. Onye agha pịa gị aka ntị gị shigharịa mafee the other road ọ nọ mara gị na junction gị cross ọ the other junction gaa far na-ajụ ndị n'ebe ahụ nna o nwere ihe mmere ya na o ji gba m ụra. But na Niger State onye agha mara mmadụ ụra because ha niile wụcha ndị ebe ahụ ya maa ya ụra ya tụtụrụkwa ụra maa ya machiekwa onye agha machie ihe ha na-adọ onwe ha ụdịrị ihe ha ọ ga-eme somewhere here olo. Ọ dị mma kpọmkwem na Lagos ndị ọkwọ ụgbọala akụgbuole onye ọkwọ ụgbọala ibe ha na Beja Lagos. Obodo igwe chọpụtara na Wasiyu onye ọkwọ ụgbọala ka anya na otu onye nọ n'alụ ọgụ ya mịa ololo bọtụlụ kụwa ya. Ipekiripe bọtụlụ ahụ ọ kụwara achakọta nwatakịrị nna ya na-ere akpụrụ achị ya n'ọdụ ụgbọala ahụ bụ nke butere ọnwụ nwatakịrị ahụ. Na mgbe e buru ya gaba ụlọ ọgwụ nwatakịrị ahụ anwụọ. Nna nwatakịrị a ejiri iwe lọta kpọọ ndị ọkwọ ụgbọala ndị ọzọ nọ n'ọdụ ụgbọala ahụ. Ha wakporo Wasiyu kụgide ya ihe kụgbuo ya dọwa ozu ya n'ihu ọdụ ụgbọala Beja nọ na Lagos. Anyị na-ekwu mgbe ọbụla na-ekwuchi ike na onweghị ihe ọbụla wụ ihe ọma. Iwe ọkụ na-ebute iwe ọkụ anaghị echi nri ọma. Amaghịdị m otu o siri kụọ bọtụlụ ịma o nwere ịma ndị mgbago ụmụnne anyị ndị Yoruba ihe ha niile wụ ha bido ha n'ọgụ na-aga iche na a ga-alụ dị igwe. Ụmụnne anyị ndị Yoruba bido ọgụ nga na ya nwe otu a na-esi bido ọgụ nga shọgbọ ha mịa bọtụ mana ịkwụrụ nga ahụ gbọchi ya ya gbalaga. Mana onye nke akụọla n'ụbọtụ pịam ofe ifikirife bọtụlụ ama nwatakịrị ihe ịgụra nwa 3 years nwa 3 months ịgụra nna ya dobere nga ahụ ya mabachicha nwatakịrị na ahụ mgbe a na-ebute nwatakịrị aga ụlọ ọgwụ ọnwụ na mpa nwatakịrị alọtazi arụchi ngwa ebe igbuole nwa m ngwa a ga-egbu gị. Ha niile ụcha ndị draiva egide nwoke akụgide ya kugbuo ya. Biko ihe ndị ahụhụ taking laws into our hands is not the right thing to do. Ngwanụ unu akụgbuolie na unu nọ n'ọsọ. Ozu nwatakịrị tọrọ na mọchụarị mpa ya nọ n'ọsọ famili nọ n'ọsọ ole na otu esi eme ya eme. Kpọmkwem na Anambra otu nwoke apịajasala obere nwa afọ 3 n'ala na steeti Anambra. Obodo igwe chọpụtara na Maazị Onwele Anayo gara n'ụlọ enyi ya nwoke bụ eze rahụ ka chi foro. Ha abụọ enwewe nghọtahie obi ọkụ ha ebuli elu bụ nke butere ha ọgụ. Anayo agbaba n'ime ụlọ ebe obere nwa Divine eze dị afọ 3 naanị nọ na-ehi ụra. Bulie ya elu kụọ ya n'ala bulikwe ya ọzọ kụjasa ya. Ozu nwatakịrị a tọrọ. Ka ọ dị ugbu a aka ndị uwe ojii akpachiere nwoke a bụ Anayo maka ihe o mere nwatakịrị n'ihi na ya na nna ya na-alụ ọgụ. Na agamaha mụ na gị mega gị jele nwa m ihe gụra. Otu isi bulie nwa m kụọ ya n'ala nwune enwere ike ịka m ike o na-aghọta ebe m na-eje. O nwere ike ịka m ike ịka m ivu ịka m ivu ịwụ ọdọghara
mana ngwa gị na o nwere ebe ike ga-esi abịa m n'ahụ at that moment ị ga-ekwete mma mbuli ego mma anwa bulie gị elu mbulie gị ihe ị gara agụziri m bulie m elu o bulie m elu bulie elu m elu bulie m elu onye ọma adị egwu mana biko arịrịọ ka anyị na-arịọ gị na mpa mmadụ memere hapụ ụmụ ya aka gị na nwoke ibe gị memere hapụ nwaanyị ya ụmụ nwaanyị gị na nwaanyị ibe gị memere hapụ ụmụ ya hapụ die biko chọwa onye chọrọla gị chọwa onye chọrọla gị lee otu nwoke si lee obere nwa higo ụra ibekwara n'ụlọ mpe ya hicha ụra ahụ chiehozie n'ụtụtụ yara ihe dọgara ụlọ nwe onye anyị amaghị polisi agwa ha anyị unu enwewe nghọtahie gị na dịma na-enwe problem gị hapụ ọgụ ị ga-alụso dikpa ibe gị gị gbaba n'ime ụlọ ebe nwatakịrị 3 years higo ụra ya folie nwatakịrị kụọ ya n'ala folie ya ọzọ pịa ya n'ala ụbụrụ isi agbakasa ọwụnụ nwatakịrị ahụ ọwụ ya chọrọ gị okwu nwatakịrị ahụ ya ka gị na-enweghị nghọtahie nwatakịrị ahụ ya ka gị na-alụ gị ọgụ ọ dịkwa egwu ọ ga-akwa mkpụrụ mmiri ọ ga-akwa mkpụrụ mmiri kpọmkwem na steeti Imo ndị ntorobịa 7 na ndị Fulani na-achị Nnama na-egbuji iji agbaji mbazụ ka ọ dị ugbu a obodo igwe chọpụtara na iwe ọkụ dị ndị ntorobịa 7 kansụl ọha ji egbe ma nke steeti Imo n'obi dịka ndị Fulani na-achị Nnama wakporo ala ubi ha zọtọọ ihe dum niile ha kụrụ n'ubi dịka ndị ntorobịa 7 gwara ndị Fulani ndị a na Nnama ha kwara pụọ n'obodo ha ka mmadụ ghara ịnọrọ n'ụlọ ya nọpịa ihe o ji bụrụ nwoke. Anyị nọkwara na njinji ka na-eji na 7 ka ọ dị ugbu a anyị na-akpọku aka na-achị steeti Imo na ndị ọrụ nchekwa na steeti Imo biko ka unu gawa na 7 ama m na unu amarala ihe mege na 7 kpọmkwem na ọha ji egbe ma anyị ekwuola nwere mgbe anyị kwuru okwu ndị Fulani ndị a na-achị Nnama na-eji Nnama ha na-azọpịachitara ndị mmadụ ihe akụrụ n'obi na-azọtọsitara ndị mmadụ ihe akụrụ n'obi biko arịrịọ ka anyị na-arịọ onwekwa onye isi were mmiri na ọ ga-ada elu onwekwere onye isi mụnwụrụ ya mma na ya ga-amagbu mmadụ kama na ihe anyị na-ekwu onye ọbụla mara ihe ga-eso okwu ya emere ihe. Anyị nwere ndị isi ndị Fulani na-achị Nnama na steeti Imo. They should call their people to order. The Mieti Allah should call their people to order. They should, in fact, a ga-declare ubi ndị mmadụ red zone, military zone. Ịghọtala ka ihe ọbụla wụ Nnama na ndị na-achị ya hapụ ile akpụ ndị mmadụ kọrọ n'ubi nke wegezi anyị iwu ugbu a wụ na ndị Fulani na-achị Nnama ha bịa ha bụrụ akpụ ndị mmadụ ha bụpụta akpụ akọrọ n'ubi ha gbachite akpụ das dị nne mere akpụ n'onwe ya dị kasava n'onwe ya dị nne ta kasava n'onwe ya were ya enye Nnama na-ata ha bịa ha bụ akpụ ndị mmadụ ha were akpụ nye Nnama na-ata ọwụ ihe ha megezi n'ahụ anyị enwere rịpọtụ ahụ anyị ekpokwule n'ihe mana oge ụfọdụ ọ na-adị ka ndị uwe ojii ike anaghị adịcha ha ịchụgharị ndị na-achị Nnama na ndị Nnama ha na-achị. Ịghọtala biko arịrịọ ka anyị na-arịọ ọchịchị steeti Imo ụlọ ọrụ ndị uwe ojii leba n'anya na mkpamkpa ndị na-achị Nnama na Nnama ha na-achị na-akpa n'ala ubi ndị mmadụ na steeti Imo. Kpọmkwem na Anambra agadi nwoke afọ 80 emetọọla nwatakịrị afọ 10 na steeti Anambra. Obodo igwe chọpụtara na Chifu Vincent Okoye onye osi igwe ndị Ụmụeri achị jidere obere nwa na-agara nne ya ozi metọọ ya n'ụlọ ọ ka na-arụ arụ dịka igwe ndị Ụmụeri mapụrụ ya n'iwu ma nye obere nwa ahụ ohere agụmakwụkwọ n'efu ruo ogo mahadum. Anyị ekelela gị igwe Ụmụeri na steeti Anambra maka ezigbo agwa ịkpara agwa kpọmkwem dịka onye nna kpaa agwa kpọmkwem dịka igwe na-achị obodo site n'ịmapụ agadi nwoke agadi efe nka agadi na-agwa ofe egusi agadi na-agwa ofe ọkwụrụ agadi na-agwa ofe ọgbọnọ agadi na-agwa ofe akwụ agadi na-agwa ofe akwụ gbapụ ya n'iwu maka ile nwa 10 years gagara nne ya oshi. Nwoke a nwere ụlọ ọ nọ na supervise ihe awụ ụlọ mmadụ si ya supervise were ya. Ịghọtala
so ọ nọzi na dị ụlọ na-supervise ahụ nwatakịrị ịgafe ganụ n'ihu geeti ụlọ ọ na-supervise nwa agagara nne ya ozi ya kpọrọ nwatakịrị asị ya bịa bịa ọ na-eje ebe ịmagonu asị mpa nwatakịrị abịanụ nwoke akpọbeghị ya na uncompleted building n'ụlọ ahụ a na-arụ arụ metọọ obere nwa nwatakịrị ala nụkwa mme ya ihe o mere ịghọtala ọhịa anyị ji ekwu ịwụrụ nwatakịrị na-ege m ntị ihe ọbụla mere n'ụgwa mma gị ihe ọbụla mere n'ụgwa mma ihe ọbụla nwere n'ụgwa mpa ịghọtala onwe ha ana ka mmadụ siri mee gị ihe na-arị gị ma ịlara ụgwọ ada dị gwa ma ọ mee very important ezokwala ezo ihe ọbụla mmadụ mere gị na-arị gị mma ọ nwoke ọ nwaanyị onye ọbụla mere gị ihe ọbụla ebe ọbụla o metụrụ gị aka n'ụdị ọbụla ya bikos ma ọ na ị ga-agwa gị nwoke metụ gị aka nga aga ịgwa m nwaanyị metụ gị aka nga aga ịgwa m and some parents anaghị agwa ụmụ ha ụdịrị okwu a ị kwesịrị isi iche ụmụ gị down ka m na-ekwu ihe now ndị nke nwaanyị torola eto ịhụ n'ebe ebe wụ private ịhụ n'ebe ebe aka na-aga ya ịhụ n'ebe ịshọ ọbụla aka gara ebe ọwa aka enwe ọwa aka nkịta ọwa aka oke ọwa aka mmadụ ka ịlọta gị ịgwa m ebe aka na-aga ya biko gwa nwa gị otu ahụ biko gwa nwa gị otu ahụ ka enwe ike gbawa ha n'anwụ ọgwa m na steeti Ogun otu nwoke awakpola enyi nwoke nwaanyị ya gbagbuo ya n'Ogun